nwa ya leba kwa igwe niile ejekọ
n'ụzụ na-ekene ọ bụrụ na ọnwụ na-eli ego ọkụ mgbe ewere ego ogolo ọnwụ ọgadio onye mmadụ nwa nwanne ka ukwu ndị ọkụ na ọgadililio ndị be ahịa ji ụba gadio ndị mmadụ nwa onye ọbịara obido yara ya gbaro eze m galilile onye mmadụ mma egwu oge na-etiri ụmụ ọbụlụ n'aka ọkụ nwa na nwoke na ụmụ ifuru n'anya ezie misisi Chimogwu nwunye Benna ada ya dụ nọ nwanne m ụlọ ga-adịlele abị nwaanyị na-egadio onye mmadụ mma ịmara nne ya anaghị ide onye ọbịara obido ya la agbawo ọnwụ ka dibịa nwa ya dị ụlọ odogwu ezie ọnwụ ka dibịa nwa ya dị ụlọ na-eke galịkwa n'igwe niile echekọmụsụ ezie Chuchu nwanne m ọya dị ụlọ na-eke na-elụmi ụmụ obi ga-adịrịle onye mmadụ mma egwu oge na-etili nwa nọ na odogwu nne m lọbi anya nwanne wara na ọ ga-adịrịle ebuke n'ebe n'ụwa oge m nwaya dị enyi nwaya dị ụlọ na-eke onye mmadụ mma onye ọbịara obido ya lịa gbawo ọdịcha niile bi n'Amerịka alụ na ọlụ ibe eme nwanne anyị na anyị ga-ejelili ezie ọdịcha bi n'Amerịka nunu ga-adịlili onye mmadụ mma olu na igbo bi n'Amerịka n'ezie ọ ga-adịli n'ụma ndị Hausa mana ndị Yoruba ndị bi n'Amerịka unu ga-adịlili onye mmadụ mma ebe onye si weta ibe nwa n'oge adịle ya mma na-ekene